my beautiful and amazing family. How are you all doing? Thank you very much for always supporting me. I really do appreciate. If today's the first time you are coming across this channel, this is Agatha Progress channel on YouTube, and I come across your way every blessed day. As you can see in this channel, we react to all videos, and in this channel, all opinion is highly needed in the comment section. And if you love what I am doing in this channel, why don't you click on that button that says subscribe and turn on the bell icon so that we become one big family. All right, my wonderful family, this video we're about to watch, I don't know how you felt about this video, but I do hope you got some lesson from it. All right, my wonderful people, let's go straight into the video. Now, watch it. Ndị Igbo na-esonye anyị na BBC News Igbo. Ebe anyị nọ tata bụ na St. Leo's Hospital dị na Transekulu n'Enugu State. Dịka anyị si wee gwa unu nakwa nke unu fụrụ n'igwe social media na nnukwu ihe ịgba anya mmiri mere n'ụlọ ọgwụ a wee bụrụ na nnukwute dọkịnta bekee a na-akpọ Dr. Chike Akunyili bụ onye nwe ụlọ ọgwụ a bụ onye ndị ji egbe a na-amaghị ndị ha budonara mmụọ na mkpọ wee bụrụ ya bụ na ihe ịgba anya mmiri na iru uju ka anyị fụrụ n'ụlọ ọgwụ a ka anyị rutere ka anyị na ndị na-elekọtara ya anya bụ ụlọ ọgwụ gbakene nkata ka ha gwa anyị ka ha si nụ ya nakwa ka obi dị ha ugbu a. Sonyesi anyị ike na BBC News Igbo. Ndewo. Ọ dị mma, onye anyị na ya nọ kịta ga-agwazi anyị afọ n'ọkwa o ji n'ụlọ ọgwụ anụnwa. Ọ gaghị ndewo. Biko ka anyị mata afa gị. Afa mbụ Maazị Fidel Egbe. Ọ dị mma. Gwakena m ọkwa iji na ụlọ ọgwụ St. Leo's Hospital dị na Transekulu. Personal assistant to Dr. Akunyili na ụlọ ọgwụ anụnwa. Dị mma, anyị nụrụ ihe ịgba anya mmiri a mee n'ụlọ ọgwụ a. Gwakena anyị ka unu si nụ maka anya bụ ihe mere. N'ikwu eziokwu, mgbe anyị nụrụ ihe a, anyị mara ka obi dị anyị adị. Akwa juru ebe a niile mbọsị anwa, onye ọbụla na-epe. Anyị atụwara na ụdị ife dị etu a ga-eme nnukwu n'anya maka nnukwu mmadụ ama ama na ịrụ ọrụ dịbụ oyibo. Ọtụtụ mba kwuru mba ndị dị iche iche na-abịa ebe a, ọ na-enyefe medical attention, medical treatment free of charge. Ada na ọtụtụ n'imefe ego. O ji ụlọ ọgwụ ọnụnwa mere ife a na-akpọ philanthropic organization nke aka onwe ya na-enyere ndị mmadụ aka, ụmụ ogbenye. Mgbe ife a mere, anya mmiri juru anyị anya. Anya mmiri juru anyị anya. Ọ dị mma, kedu anya ikpeazụ ịfụrụ ya na okwu ikpeazụ gị na ya kwuru tupu ihe a wee mee? Anya ikpeazụ ịfụrụ ya bụ n'ụtụtụ mbọsị afọ, Tuesday afọ. Ọ sị m ụzọ bịa ebe a na ọnwa ụzọ ga-ezi m na ọnwa ife m ga-alụgasịrị ya bifo ọ wepụwa. Anọ m na-eche ya ọ bịa ozie m ife niile m ga-eme, nwesị aja nke ọma ha wepụwazi. Ọ dị mma, kemgbe ihe a mee ka isi n'ozi ya n'ọnwụgo tupu ịgwazi anyị kemgbe o mee ka unu si wee na-eji ya bụ ihe? Ana m alarụ ụra n'ime abalị chifuru ụnyaahụ, fonu wee kụọ. Mgbe m na-aza ya, onye na-agwa m ya wee sị m kiri ife mere, sị m gaa na soshal midia na m ga-afụ. Etizie m aka ebe ahụ, tọrapụ igwe okwu m n'ala, nwa ife na-eme m. Mgbe anyị bịaza n'ụlọ ọgwụ ebe a, mgbe m bata ebe a, ndị mmadụ niile, ndị ọrụ anyị niile nọdụzi aka nwa ọkụkụ egbe gburu nnefa, akwaju ebe niile. Ife awọkwa ife anyị amakweta ga-eti dị nwụdị ife a na ya eche ka agbakọ ụdị mmadụ Dr. Akunyili bụ. Anyị ama ife anyị ga-eme eme. Anyị na-ayọ ndị mmadụ ndị nwere ike ịda atụnyere anyị alụ ebe a ga-esi na-eme na-arụ ọrụ ebe a ebe ọ nọọsụ bụkwa enyemaka ka anyị na-ayọ ndị mmadụ.
ndị nke mụ na ha kwuburu onye a ndị nke agbata obi onye ọbụla na-ekwu ihe ọma Dr. Chike Akunyili megoro ya. O nwere nwoke nọ n'akụkụ si na ọ na-arụ ya bata ebe triti ndị bịa na-anarị ya ego ọbụla. Ihe a niile ka ha ncha niile na-ekwu. Kedụzi ka unu ga-esi dịka ndị na-arụ ọrụ ebe a, kedu ka unu ga-esi wee die ya bụ ọnwa bịanụ? Onye ka nna fa agwa ya na ya amalite a ga-esi wee die ụdị ife a na ife a juru anyị ọnụ, mmiri juru awụ ọnụ, anyị amakweta a ga-esi banye n'akwa. Anyị atọrọ ya na ụdị ife dị etu a ga-eme anyị aba, anyị atọrọ anya. Dịka m gwara na mbụ, o ju n'ọgwụ ahụ wele na-enyere ndị mmadụ aka. O nwere ndị n'izu ụka gara aga ka ọ sị mmalụ ego na ndị mmadụ ji anyị n'ọgwụ ebe a, mụ dekọta ya ka nye, ndekọtacha anya wee nye ya, ọ dị ebe 3.something million. Mana ọ sị m write anya off, ebe ndị bekee na-akpọ write it off from the account. Bajebe ya wele chụọrọ fa aja. Anyị amalite ọ ga-esi ndị ọ na-enyegasịla aka, ndị niile na-akpọ n'igwe eji ekwu okwu na-ajụ kedu ife na-eme, onye kpọọ na-ebe akwa. Ife na-ewute anyị karịchaa bụ n'ụdị ọnwa ọnwụ. Ọ bụ na ọ yara arụ, anyị emetụ ya aka, ọ gwa anyị okwu, anyị asị ya ndo. Na anyị na-anọ ebe anụnwa gbachaa nkata n'ụtụtụ mgbasa ahụ wee kpọbajebe Ọnịcha. Ebe ọzọ ọkpọ m na mgbede mụ na ya karịchakwa nkata, olucheghị nkeji 15 mụ na akpa nkata ife agwa bido ime. Ndị mmadụ na-abịa chụ n'ọgbọ ha ka na-abịa nọ n'agbanyeghịkwa ihe mere. Fa na-abịa mana onye bata nọ ihe mere ike ụwa kwe, mana anyị na-atasi onwe anyị obi. Chineke ga-enyere anyị aka, ọ ga-adị mma. Ndonu ụmụkwa nọọsụ anyị na ya nọ ebe a, nọọsụ obi adịrị ya mma ikwu okwu maka ihe a merenụ. Nọọsụ kwonu ka obi dị gị, kwuo ka obi dị gị. Nọọsụ ndewo. Biko gwa anyị afa gị. Afa m bụ Ụzọma. Kedu ka isi wee nụ ihe a mere onye isi unu ụbọchị Tuzdee? Ụbọchị Tuzdee m bịara ọrụ, tutu m bịa ọrụ fonu m wee kụba. Somebody si m meghegodi my internet ka m fụ ihe na ma ọga m nọ na ihe a. So ozugbo m meghere ya, anya mmiri akwa wee ju m anya, mgbara bịawazi ọrụ. Ọ bụ ihe mwute, ọ bụrụ ihe anyị tụkwa n'anya ya, onwe ihe anyị pụrụ ime. Ihe ọma niile anyị ga-emeri ya bụ ime ka ezinụlọ ọgwụ a na-aga n'ihu. So akwa juchere onye iru onye azụ anya. So ọ bụ ihe mwute bịara anyị, but inye aka nke Chineke anyị ga-agabiga ya. Ndewo nọọsụ. Ọ dị mma, ọ bụ nọọsụ na-arụ ọrụ na ya bụ ụlọ ọgwụ bụ onye na-ekwu ka obi dị. Inekwa anyị ịfụ na ndị mmadụ nọchakwa na ya bụ ụlọ ọgwụ na unu n'anya kịta na-afụ na anyị apụtago n'iro ya bụ ụlọ ọgwụ St. Leo's Hospital dị na Transekulu Enugu. Ọ bụ na ịgụọ ihe edere ebe a kịta, ihu ihe Dr. Chike Akunyili dere nwunye ya lara mmụọ. Ọ sị, in loving memory of our dear courageous wife, mother, grandmother, Professor Dora Akunyili, July 1954 to June 7, 2014. O wee bụrụ ya ihe o degasịrị o ji wee na-echeta nwunye ya bụ onye lara mmụọ, onye nke cervical cancer gburu n'afọ one gara aga. Ị na-anya ugbu a hụ na ma ụlọ niile ọ rụrụ, ọ gụchara ya aha nwunye ya, Prọfesọ Dora Akunyili Building. O wee bụrụ ka o si wee na-echeta nnukwute nwaanyị ahụ bụ onye kwụ ya n'azụ na ndụ ya. Ndị niile unu bụ ndị na-ezitere anyị ozi na BBC News Igbo, anyị na-ahụ ozi unu
aga m apụ n'iro ka m gosite unu iro ya bụ ụlọ ọgwụ kwa na ọ bụrụ na unu echetaghị ebe anyị nọ na St. Leo's Hospital dị na Transekulu n'Enugu ka anyị nọ. Ọ bụ n'ụlọ ọgwụ Dr. Chike Akunyili. Ndị nwe ya bụ ụlọ ọgwụ, ndị na-enekotere ya ụlọ ọgwụ ahụ agwala anyị okwu. Unu na anyị hụ na mgbe anyị nọ n'ime, anyị ji nwayọọ nwayọọ na-ekwu okwu maka na ndị mmadụ n'ebe ahụ na-anara ọgwụgwọ. Ọ bụ ndị bịara ụlọ ọgwụ. Naanị mkpu akwa ka a na-ebe ebe a. Ọtụtụ ndị nọọsụ ya anyị na ha chọrọ ịkpa nkata enwenwu ike ịgwa anyị okwu n'ihi na ha na-ebe akwa. St. Leo's Hospital a nọ nọmba 57 n'Ike Lake Road dị na Transekulu n'Enugu.